Igbo bụ Igbo ekene m ụnụ ya ọka bụ anyị ga TV adịrị bụ ha ndị m bịalụ tata bụ Okongwu dibia na onye eze Jizọs ụmụnne na-abụ Idenna ọnụ nke a karịkwa afọ m ife onye eze Jizọs kwu gbasara Okongwu dibia ebe oliki voice note ya uti aya adị ekwu na oriki Okongwu dibia wee jee nyụzie esi n'ụlọ ụka wee were izie vidio nke dịkwa nna ama na ebe niile a ka a na-alụcha si na na-alụ ya alụ mana anyway sha ndị be anyị si ifele ala emela onye ala na nwanne ya ka ọ na-eme ọ bụ na ekwu nna bụ me kuruzie ndị anụ nna bụ nwanne o nwekwa ife onwe ofe anụ na-eme na ọ dịghị asị na agụrụ akwụkwọ nke ọsọ onye gụrụ akwụkwọ enwere na-eme ụdịva cheki nụ ya onye eze Jizọs ịma ha many members so n'inwe na-egeghị ntị getago kịta emego na anụ nwa memba asị malụzie na nwere mmụọ ịtọ mmụọ na-apanye ike mana ọ kakwa mmụọ na-anụ maka amalụ mana afọ m ife ide n'ilu akwụkwọ na traditionalist ka ịbụ prọfet mana ọ ka mma nụnụ anya bụ na amalụ na nwere mmụọ ịtọ onye bebeghị esi a ọ chọrọ ike Jizọs ka ọ chọrọ ike mmụọ na prize nke a na prize nke a nke onye nwe ome gịnị osobe mana ife na-ewute mbụ bụ na ụmụ ogbenye ma ndị agadi nwaanyị anụnwa na-afụcha anafa ada na-asụ speaking in tongue afụcha m ị na-asụ speaking in tongue onye eze nwanne m ọ dị sinsi anyị makwana ka o si adị ọkwa ide na aka ya bụ mụnwa bụ onye ide unu nwe onye ide mana ife a gị na onye a na-eme bụ Okongwu dibia ọ dịgo too much ọ bụ na ọ ya ekwu unu na-agbọ gbanụ bleki afụkọ na iji polisi achụgharị nwoke ma Okongwu na-agba lachapụ ọfịa n'ime ọfịa ediwesa unu asịkwa nọ n'ọmụkwu unu ya nene vidio Okongwu dibia post ebe onye eze Jizọs na-akpọsị afa mmụọ n'onwe wọchigonu vidio obere mgbe bụ onye eze na m nwere mmụọ na-akpọ okpoko mmụọ na-akpọ ụkpaka na mmụọ na-akpọ omekante onye ọbụla ji ezigbo obi eso m ọ ga-adịrị ya na mma mana onye ji azụ obi eso m ga na-ada azụ azụ mana onye ọbụla ga-abụ mmụọ meela ife ọcheta n'izu anyị ga-afụ ego anya onye ọbụla ga-abụ mmụọ meela ife ọcheta na mgbe nọmụ bụ onye eze na m nwere mmụọ na-akpọ ọkwụ na anụgwu ya ụnụ nọọ onye eze Jizọs ọ voice ya okwu na ọ nwere mmụọ mana ife na-ewutezi mbụ bụ na ị nwere mmụọ ị na-achara njizikwa ndị sikwa na fa nwere mmụọ ndị dibịa anụnwa na fa ekwesịghị inwe mmụọ na ike adịrọ na mmụọ fa ọ na ike dị na mmụọ nke yi akwa apụta dị proud si na ife ọ na-agwọ ọgwụ sọsọ ọgwụ na o nwere mmụọ 299 and ọ kwụsị ịgwọ ọgwụ ọ nwụrụ nwanne m the pop complain the proud si na ife ị na-eme ebe obobo nọọ ife ka ị na-esuchiri men yatago ịbụ sọsọ ọ bụ sọsọ m si wepụ Jizọs a etiri n'afa yi yatago wepụ Jizọs zaba father of all men zaba onye eze father of all men wepụ Jizọs itiri n'afa gị yatago ka ndị mmadụ dị malụ gị afụma dị proud dị ife ị na-eme ịfụ ka akwasị dị proud na-eme nke ya nwanne ịfụkọ mmụọ ahụ na-akpọrọ afa mmụọ ịtọ adị mmụọ ịtọ ahụ dachi mmụọ na-ebi ike mana ife nna ya ụnụ na-abụ gị na Okongwu dibia ọ ụmụnne ka ụnụ bụ anyị nchabi ndị ide ifele ala eme onye ala ọ nwanne ya ka ọ na-eme ụnụ ka bụ nwanne anyị wee luo echi ụnụ ka bụ nwanne anyị wee luo echi gbazienụ bleki kịta anụnwa ụnụ ya ọ dịgo too much anyị amalụgo na onye eze nwere mmụọ Okongwu zuzie n'ike zuo n'ike this boy na ịra n'ife anyway share this video I see Arobinagu TV anyị adịrị evu I love you all onye eze mmụọ